Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 15. Ma n'afọ nke 18 nke eze bụ Jeroboam nwa Nebat, ka Abijam malitere ịbụ eze Juda. Afọ 3 ka ọ bụ eze na Jerusalem. Aha nne ya bụ Maaka nwa nwanyị Abishalom. Ọ na-ejegharị na mmehie niile nke nna ya, nke ọ buru ya ụzọ mee. Obi ya ezughịkwa oke n'ebe Jehova bụ Chineke ya nọ, dịka obi David bụ nna ya. Ma n'ihi David ka Jehova bụ Chineke ya nyere ya oriọna na Jerusalem, ime ka nwa ya bilie n'ọnọdụ ya, na ime ka Jerusalem guzo. N'ihi na David mere ihe ziri ezi n'anya Jehova. O sikwa n'ihe ọ bụla o nyere ya n'iwu wezuga onwe ya ụbọchị niile nke ndụ ya. Ọ bụ naanị n'okwu Uraya onye Het. Ma agha dị n'etiti Rehoboam na Jeroboam ụbọchị niile nke ndụ ya. Ma okwu Abijam niile nke fọdụrụ na ihe nna o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Ma agha dị n'etiti Abijam na Jeroboam. Abijam wee so nna ya ha dina n'ọnwụ. Ha wee lie ya n'obodo David. Asa nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma n'afọ nke ọgụ nke Jeroboam eze Izrel ka Asa malitere ịbụ eze Juda. Ọgụ afọ 2 ka ọ bụ eze na Jerusalem. Aha nne ya bụ Maaka nwa Abishalom. Asa mere ihe ziri ezi n'anya Jehova dịka David nna ya mere. O wee mee ka ndị edoro nsọ ịkwa iko si n'ala ya gabiga. O wezugakwara arụsị niile nke nna ya ha mere. Ọzọkwa Maaka bụ nne ya, o wezugakwara ya na-ebu eze nwanyị, n'ihi na o mere ihe kpatara ịma jijiji nye Ashera. Asa wee gbutuo ihe ya kpatara ịma jijiji, o sire ya ọkụ na mmiri iyi Kidron. Ma ewezuga ebe dị elu, otu ọ dị, obi Asa zuru oke n'ebe Jehova n'ụbọchị ya niile. Ọ chịbata n'ụlọ Jehova ihe nne nna ya doro nsọ, na ihe niile ya onwe ya doro nsọ, bụ ọlaọcha na ọlaedo na ihe dị iche iche ọzọ. Ma agha dị n'etiti Asa na Baasha bụ eze Izrel ụbọchị ha niile. Baasha bụ eze Izrel wee rigo imegide Juda wuo Rema, ka ọ ghara iyikwa Asa bụ eze Juda, ka o nwee onye na-apụ apụ maọbụ onye na-abata abata. Asa wee chịrị ọlaọcha niile na ọlaedo niile nke fọdụrụ n'aka ụlọ Jehova na aka ụlọ eze niile, nye ha n'aka ndị ohu ya. Eze bụ Asa wee ziga ha jekwuru Ben-Hadad nwa Tibrimon nwa Hezion bụ eze Siria nke bi na Damaskọs, sị, ọgba ndụ dị n'etiti mụ na gị na n'etiti nna m na nna gị. Ga-ezitewo m gị onyinye bụ ọlaọcha na ọlaedo. Jee mebie ọgba ndụ gị na Baasha bụ eze Izrel gbara, ka o wee si n'ahụ m rigo. Ben-Hadad wee gee eze bụ Asa ntị, zite ndị isi ụsụ niile nke ndị agha ọ nwere imegide obodo niile nke Izrel, wee tigbuo ije ọnụ bụ na Dan na Ebel-Bet-Maaka na Kinerọt niile, tinyere ala niile nke Naftali. O ruo mgbe Baasha nụrụ ya, na ọ hapụrụ iwu Rema wee biri na Tịaza. Ma eze bụ Asa mere ka Juda niile nụ, ọ dịghị onye pụrụ ya. Ha wee bupụ nkume niile nke Rema na osisi ha niile nke Baasha ji wuo ya. Eze bụ Asa wee were ha wuo Geba Benjamin na Mispa. Ma okwu Asa niile nke fọdụrụ na ịdị ike ya niile na ihe nna o mere n'obodo ya niile o wuru, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Naanị na ọ rịara ọrịa n'ụkwụ ya abụọ na mgbe agadi ya. Asa wee so nna ya ha dina n'ọnwụ, lie ya n'ebe e liri nna ya ha n'obodo David bụ nna ya. Jehoshafat nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma Nedab bụ nwa Jeroboam malitere ịbụ eze Izrel n'afọ nke 2 nke Asa bụ eze Juda. O wee bụrụ eze Izrel afọ 2. O mere ihe jọrọ njọ n'anya Jehova, ji ije n'ụzọ nna ya nna n'ime mmehie ya nke o ji mee ka Izrel mehie. Baasha bụ nwa Ahija nke ụlọ Isaka wee kekọta mmadụ imegide ya. Baasha wee tigbuo ya na Gibeton nke dịrị ndị Filistia, n'ihi na Nedab na ndị Izrel niile na-achọgide Gibeton n'agha. Baasha wee mee ka ọ nwụọ n'afọ nke 3 nke Asa bụ eze Juda. O wee bụrụ eze n'ọnọdụ ya. O ruo mgbe ọ malitere ịbụ eze na o tigburu ụlọ Jeroboam niile. O kweghị ka onye ọbụla nke na-eku ume fọdụrụ Jeroboam ruo mgbe o kpochapụrụ ya, dịka okwu Jehova si dị, nke o kwuru n'aka ohu ya bụ Ahija onye Shilo, n'ihi mmehie niile nke Jeroboam nke o mehiere, na nke o ji mee ka Izrel mehie n'ime mkpasu iwe ya nke o ji kpasuo Jehova bụ Chineke Izrel iwe. Ma okwu Nedab niile nke fọdụrụ na ihe nna o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Ma agha dị n'etiti Asa na Baasha bụ eze Izrel ụbọchị ha niile. N'afọ nke 3 nke Asa bụ eze Juda ka Baasha bụ nwa Ahija malitere ịbụ eze niile n'ime Tịaza.
ọgụ afọ na 4. Ọ bụrụ ihe jọrọ njọ n'anya Jehova, jee ije n'ụzọ Jeroboam na n'ime mmehie ya nke o ji mee ka Izrel mehie.